to me, the best language I know, right? The language I love to communicate with, especially when you can speak it back to me. Yeah. You understand what I mean? Like, it's what it is. And I love making music with this language. You understand? Hello, mwany de baby ọkụ. Hello, mwany nda. Nne bịa. Gị nwa lele game na bịa ama m n'iso ya. Come closer. Bịa bụrụ chedo. Ka m kụziere gị ofu ihe. Biko, ka m jụgodene gị. M ji na-refer gị this thing to ụmụ nwanyị. Wo, because all ha nwawo ndị ọka njọ. Especially ndị ke ụmụ nwa agbọghọ ndị ke elotu nge shakpọ ya akpọ. Ndị ke new product, new model guest ha. Ghọtala. Ndị ka grow new. Bịa duro chedo. Bịa bụ pụta oche gị bịa so ka ngwa gị. Eli ihe mere iji like ha asụsụ nne gị na nna gị. Akwa iwe onye Igbo. Ọ gịnị mere iji like ha asụsụ nne gị na nna gị? Nwoke sụọla gị Igbo, ilecha nwokorobịa, ilecha nwoke anya. Maka na ọ sịla gị Igbo. Gị lecha ya gị mepee ọnụ na-asị na ọ dị too Igbotic. Na ọ dị too Igbotic. That is the highest English I passed na school. Ogwe ihe ọzọ. Na ọ dị too Igbotic. Na mmadụ so ga-asụsụ nne ya na nna ya. Gị na-agwa ya, gị lụrụ ọnụ na-eji eri ede. Asị ya na ọ dị too Igbotic. Ọ na-atọ ọchị. Enwe pata na ụmụ nwaanyị na-ehi anyị mgbe ọbụla. Biko, onye esola gị Igbo, gị sị ya na ọ dị too Igbotic. Elela ngweji chọrọ ka ọ sọwarala gị. Okay, ya sọ English, ya sọ Bekee. Ya dịzie too Beketic. English too Englistic. French elekwe ihe ọ ga-awụ too Frenchitic akpa ya Frenchitic. Ihe a wụ nne ka ngwa gị eziokwu ya ihe a na-akpọ high level of stupidity. Ihe ha na-eshi n'ọnụ gị na-epu, okwu ha na-eshi n'ọnụ gị na-epu. Ya wụrụ m nne nna nna m ha lega ya mgbe mpam lega ya sị gị ya kpụọ ya gwa gị sị ife wụọla akwụ gị wụrụ nnọnọ ife wụọla akwụ gị. Nwatakịrị ọla pụtara ụwa wụ nwa Igbo. Gị sụọla ya Igbo. Ya emepe ọnụ sị gị na ede too Igbotic. Maka Chineke ya wụrụ nnọnọ ofe wụọla akwụ ya. Amamihe isi agbakala ya, amamihe ya agwụla. Gị nwawo nne na nna, ị na-azụ nwa gị leruo ya anya. Mụrụ n'ọdị mma gị ahụ. Ị mụrụ nwa, ị kụziri nwa gị Igbo. Ị chefuru na asụsụ ahụ, asụsụ Igbo, asụsụ gị wụ ya wụ your identity. Uche gị ọ dịghị ya. M hụ gị na Lagos now, wụ ala Yoruba. M hụ gị amaghị m onye ewu, amaghị m ebe ishi, amaghị m aha gị. There is no way nwere ike isi akpọta nwa gị omenwe identify. But once ị sụrụ asụsụ kpam, ma amata onye ebe ewu. Ịsụghala asụsụ Igbo maka m nhalaga asụsụ Igbo n'ọnụ. Ma amata nwanna ele otu eleke na-emenụ. Ma amata na nwanne m na iwu onye Igbo ibe m. Gị asụkwa na Yoruba, ma amata na iwu onye Yoruba. Gị sụ Hausa, ma amata na iwu onye Hausa, because your language is your identity. Then, onye Igbo dị too Igbotic. Ka m jụgodene gị. Biko, achọrọ m ka ị zaa m ajụjụ a na comment section.
and ka ị na-aza ajụjụ agba mbọ na-share this video ka ọ na-aga ebe niile because ihe a na-enye anyị nsogbu n'ala Igbo. Onye Igbo dị too Igbotic, onye Yoruba ọ ga-adịzi gịnị? Then onye Awụsa ele ihe ọ ga-adị? Biko achọrọ m ka ụnụ na because onwe ihe m na-agwọta, achọrọ m ịmata kụziere nụ m. Then achọrọ m ịma onwekwe ndị ji asụsụ bekee just na-esoro bekee gịgaruo na airport ma na British embassy just na-esoro bekee ewere visa Britain so lege stamp sị ga ma na-ewuola onye ọcha. Awụrụ m onwe ihe dị otu ha ebe o mere before na Nigeria niile gbaa gburugburu. Biko ofu onye bịa na comment section bịa gwa m ka m mara ịma ofu onye na-amachi ihe niile. Because agaba hụ the reason m ga-eji sụọla nwanne m asụsụ, sụọla ya Igbo, asụsụ nne nna nna m, ya bata ya sị m na ndị too Igbotic. Ọ na-enye m ọdụ okwu. Well, nsogbu anọ, o nwere obere interview emere Phyno. Ịhụ na Phyno ama n'ụwa niile na-akụ egwu onye ọbụla na-agba. Yet Phyno did not forget his identity. Achọrọ ka ụnụ jụọ ntị ụnụ gee obere interview na emere Phyno. Hụ uru ọ na-aba na ụtọ ọ na-atọ mmadụ ịma asụsụ nne ya na nna ya. Defend your language. Your language is identity, and your language is also your culture. So defend and protect it. All the very much important. Again, Phyno interview na-emere ya so that mpamsi onye na-ama ibe ekujiele ya. I mean, you speak a lot about being Igbo. You rap in Igbo. Why is it so important to you to put it on world stage? Forefront, yeah. Okay. I grew up in the eastern part of Nigeria. I speak Igbo language. I speak Igbo all my life, right? I schooled in the eastern part of Nigeria, like everything, right? This is like basically like, to me, the best language I know, right? The language I love to communicate with, especially when you can speak it back to me. You understand what I mean? Like, it's what it is. And I love making music with this language. You understand? And also, making music at first, like I had like Western influence, you know, like we all listen to Tupac, B.I.G., everything. Who are some of your like Western influence you? Everybody, like bro, like first of all, I listen to a whole lot of music. I started listening to like what Wu-Tang Clan from back in the days to like Def Squad and lyrics, like I substance music with substance. I grew up like listening to like very MCs that were very lyrical. You understand what I mean? And that's what it is. So like the Busters, the Jay-Z's, the Pac, the Biggie, like the rest. You understand what I mean? I listened to everything. So like I had that Western influence in my music. But then at some point in my life, when I was still trying to find myself, I was rapping in English too. Okay. You understand what I mean? Yeah. But when I got to a point where I had to make a career out of this, I asked myself a simple question. What was the question? What am I going to sell to the world? You understand what I mean? So if I come to the UK right now, am I selling English to them? They own English language. If I go to America right now, I'm selling Igbo to them. That's what it is. So you have to sell something that they don't have. I don't come to you.
like I won't come to your house or like to your country and sell what you already have. It doesn't make no sense. You understand what I mean? But if I sell what you don't have, it becomes like, oh, an enigma. It becomes like something new, like, oh, like it becomes something like, oh, it becomes a mystery, but like you still don't know how you are in the mix, but you are enjoying what this guy is bringing, and that's what it is. Wow. You understand? So it's music, it's rhythm, it's melodies. I grew up in a high life influenced neighborhood, and like I make sure like I bring all those stuffs to like the table, like to my music, my art, and everything. That's why you see me most times in my songs, even like right now. Like I'm a guy that you will probably not see me like wear the Igbo traditional attire. I got to a point right now that I even do it because like I have to look different. I have to tell you this is where I'm coming from. This is what we wear. I love that. You know like the chiefs with their red hat. Yeah. That's what they call them, red cap. It's what it is, bro. Yeah. I must sell you something that I must show you something that will make you ask me a question, and I'll be like, yo, from where I come from, that's what it is. This is what we do. Facts. This is what they call me. This is what they call people that behave like this. This is what they call people that are rank like this. You understand? This is what it is. Wow. I can't sell you what you have. I can only sell you what you don't have.